Ike ngozi si n'igwe nada, ebube Chukwu si n'igwe nada. Say, amara Chukwu juru m n'arụ. Everybody say, I want to talk to Ọwada. Ike ngozi si n'igwe nada, oh, ebube Chukwu si n'igwe n'elu. Anointing power is the sound of n'arụ. Who say ike? Onye Chineke bụ onye siri udo ngozi, ọ gaburiri ideji ụlọ. Ọnụ mara nna m ọbụkwa ideji ụlọ. Onye kwụsị esi, ọmara Chukwu ịbụkwa ideji ụlọ. Ọsha sinye ndị efe, I want you to come closer. Allow them to come closer. Make a joyful noise. Onyinye Chukwu adịghị ele anya n'ihu. Ọzọ nwere na Jizọs. Ọ bụrụ na hụrụ akara aka mmadụ, sọsọ naanị oge ka ọ ga-egbuchawa. Emelu m ala aghọtaghị ya n'anya. Onyinye Chukwu adịghị emekwa mmadụ. Ọ bụrụ na hụrụ destiny mmadụ, sọ naanị oge ka ọ ga-egbuchake. Emelu m ala esiteghị ya n'ọnwụ. Unu mara na onye ọbụla Chineke kwuru na ọ ga-agọzi, onye ahụ ka ọ ga-agọzi. Ọ gwara m na ọ nwere ohere abụrụ oke nke m. Kedu maka gị? Kwuo onwe gị afa, kwuo sị, Gozie Okeke, I shall not die. Obere ọsọ achọrọ m ndị ọbara ha dị ọkụ ebe a. O nwere onye ọbara ya na-anụ ọkụ ebe a? Amụrụ anya otu nwa, okwu Chineke emelarụ. Chukwu na-ebinyere mmadụ. Ezi Chukwu na-ebinyere mmadụ. Ịma na-ebi n'ime obi ha. Ọ bụ ya bụ Emmanuel. Kpakpando ya ka anyị hụrụ ya ka ọ na-amụke na Medley jiri. Anyị hụkwara ezi nne ya Meri. O jiri akwa wee buchie ya ukwu. N'ime ya na ebe n'ịnya anọ ya nri. Nwanne aga m ewere obi jere ya ozi. Ebe Meri na Mata na-ejere Chimozi. Aga m ewere obi nwụọrọ chi m ụlọ. Ọ bụ oge m nwere jere Chimozi. Maka na onye nwere nwa abụghị itochu. Dịka ngozi si n'igwe na-erudata, otite mmanụ si n'igwe na-erudata, amara Chukwu siri n'igwe wee bịa. Emelu m ala aghọtaghị ya n'anya. Onye Chineke dechaziri wee gọzie, ọ ghaghị ịbụ ọka ya obe. Ezeghị m abụ ọka ya obe. Hello. Onye gị na-anọ send him dance. I want to dance. See that wonderful name, Jesus. That wonderful name, Jesus. That wonderful name, Jesus. There is no other name. I say, He's the Lord. Your voice. Amen. He has risen from the dead. He's the Lord. Hallelujah.
legendary and iconic Paul Nwokocha. He has just given us his best. I want today my Nebido this event, that this event will live up. So many of us will